ụmụnne m ndị Igbo ekelele m ọnụ site n'ala obi ọnụ ga-asị na o tele mkpuku na ụdị okwu ndị a mana enweghị ihe ọjọọ ọbụla ọgwụ ọnụ mana abịa n'akwụkwọ nsọ nwunye anyị nwoke dị asọ Pọl enwere ebe ọ ga-ekwu ka ya asọ n'olu bekee sị to the Jews first then the Greek. Ọwụ ihe na-eji eme nkwuwa ụka dị shiri ike mbụ ụzọ sọ ya n'olu Igbo gwa ụmụnne m ndị Igbo maka mekwe elu mekwe ala nwunye ụmụnne m bụ ụmụnne m ọnụ m onye na-ekwu na maazị oke iwu ala dịrị ege meza ya nwa ndị ụmụndụgba ọmị biko enwere taa oji ke m bụrụ bịa taa wụ oji nke isi ewu ụmụ nwoke biko na hapụnụ nwaanyị nọ na di aka hapụnụ nwunye ndị mmadụ aka maka ihe m ji ekwu ihe ewu na ọwụ ihe ọjọọ jọgbuo onwe ị mara na njọ Chineke ekere anyị kwụrụ ụgwọ ekwensu na onwe ya akpọkwuo ya ụgwọ ịhụrụ na ihe ahụ jụrụ na ọ jọrọ ala ị na ụmụnne gị lee n'anya biko onye ọbụla nọ nke ọ na ya ege ntị nwaanyị nwere ote Chineke esiri ke ha ụmụ nwaanyị enwere ote Chineke esiri ke ha ọ bụ ihe akwụkwọ nsọ ji mee ka anyị mara na ụmụ nwaanyị echisadi ike na awụhụ efere nkụwa nke ndị bekee kpọrọ weaker vessels na-eshirighị ike otu anyị shirishi ike ịmakwa ihe ndị a gị nwa nwoke ịmakwa ihe ndị a gị hụ nwunye mmadụ gị na-atụ ya sarasara n'ahụ nwunye mmadụ gị kele enwere otu na-esi ekele nwunye mmadụ na nwaanyị kele gị ukele gị chiala gị ọchị kele gị urute gị nso gị bi daa obi ya daa gị obi gị shije nga ahụ sọkparakwana ka onye ntikwe n'aka ama enweta gị shi nga ahụ baga taghị gawụra ya okwe ndị n'ikwesịrị ịdị na-ata gị nwunye letere ihe ndị ọdịmma enwere otu na-esi ekele nwunye mmadụ gị hụ nwaanyị nọ na di enwere otu na-esi ekele ya gị hụ nwaanyị nọ n'onwe ya enwere otu na-esi ekele ya gị hụ nwaanyị na-alụbeghị di enwere otu na-esi ekele ya igide enwere otu na-esi ekele onye ọbụla enwere otu na-esi ekele nwaanyị nọ na di nwaanyị nọ na di kele gị dị ka onye ọma ama enyi di ya enyi nwunye ya nwoke onye ịla ezinụlọ ere na mma ụfọdụ n'ime anyị esi nga ahụ baga meme ihe ọjọọ kwuo okwu ọjọọ ya hụ gị gafere gị bama o jikwa hụ gị okele dị gị ome ibu ukwu elee ekwensu nọ n'isi ụmụ nwoke chetakwa na ihe maka ọtụtụ n'ime anyị na-aga nzukọ nwesịrị ọkwa dị iche iche n'ime nzukọ n'ụlọ nzukọ mana omenala Igbo mana ihe mmụta nọ na ya anyị ada amụta ya ịmakwa na nwunye mmadụ nwunye awụ ezinụlọ ịmakwa na ọ nwaanyị nwunye awụ ezinụlọ gị na-agba mbọ gị na-emebishi ndị ezinụlọ mmadụ mara na akwụkwọ nsọ gwara gị sọ na onye ọbụla mebiri ụlọ ya na ya ga-emebi onye ya ka m domemie nga ka anyị chire na-agba nke abụọ udo dịrị ọnụ cheta na ọnwa ndị ọnụ nwoke na-ekwu maazị oke iwu ala dịrị ege meza ya nwa ndị ụmụndụgba ka ọ dịnụ